ụmụnne m ndị Igbo, ekenekwa m unu. Udo nke Chineke dịrị unu, ya mara unu mma o. Onye unu na-afụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị, eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka Chisike ya, eji m ya azọ ndụ. Na nke taata abịakwala m ọzọ dịka m si abịa. Nkụzi nke m ji maka ya bịa taata bụ nkụzi ihe ị ga-eme ka ị wee kpọghee akara aka gị kpochiri akpochi. Ọtụtụ n'ime anyị bụ ndị ụzọ anaghị aga n'ihu, ọ naghị aga n'azụ, bụ ụzọ ha. Ihe ọma adịghị abata, ihe ọma adịghị apụ. Ebe ị nọ ka ị nọ, bido n'ọnwa mbụ ruo n'ọnwa nkwụsị, ife ọma adịghị eme n'ụzọ gị. Mmadụ adịghị enye gị, ị nwekwana nke ị na-enye mmadụ. Ụzọ gị machiri amachi. Ikekwe ị na-agabu n'ihu, ihe ọma na-emeburu gị, nọkọtazie ịdịzie ka onye agbachiri agbachi. Obi ga na-agwa gị, ọ dị ka agbachiri m agbachi. Ine onwe gị anya, ọ bụrụ na ihe ndị a m kwuru na ọ na-emetụta gị, na ọ dị gị ka ụzọ gị o mechiri emechi, na ọ dị gị ka ụzọ gị ọ gbachiri agbachi. Ịma na ịbawa n'ụlọ, ụzọ gbachie, enwe ka ị ga-esi wee baa. Ị gaba n'ụzọ, ụzọ kpochie, onwe ezi ụzọ ị ga-esi wee gaa, maka na ụzọ ahụ mechiri emechi. N'otu a ka ọ dị na ndụ gị. Ife ọma adịghị eme na ndụ gị, ife ọma adịghị abata na ndụ gị. Na ọ dị gị ka ị gagataziri n'iru, ị gabazie azụ, ihe ọma adịghị emezi. Otogo aka ego mmadụ batabere gị aka, otogo aka ihe ọma medebere na ndụ gị. Ọ bụrụ na ị lere anya ihe ndị a m kwuru a na-eme gị, na ịbụ nwoke na ịbụ nwaanyị na-anụ olu m, ma bụrụ onye ịgọ mmụọ n'ọdịnala na-amasị. Dịka m na-ekwu na mbụ, ụgbọ a bụ ụgbọ ndị na-agọ mmụọ. Onye ọbụla ịgọ mmụọ n'ọdịnala na-amasị, onye ọbụla ịghọta ike nke onwe ya na-amasị, na o sonyere m n'ụgbọ a, na ụgbọ a ga-ebugide onye ahụ ruo n'ebe ọ na-aga. Maka na ịbanye n'ụgbọ a, iru ha ebe ị na-aga, ịkwụsị, ndị ọzọ abanyekwa. Otu a ka ọ dị. Ị sịkwa na ị ga-esogide ụgbọ a ruo nnọọ ebe ụgbọ a kwụsịrị, a sịkwa gị ka anyị gaba n'iru. Ya mara unu mma, ụmụnne m, iji gaa n'iru banyere ihe ị ga-eme ka ụzọ gị gbachiri agbachi, ka akara aka gị gbachiri agbachi. Ọ bụ ọgwụ gbachiri ya, ọ bụ mmefe gị gbachiri ya, ọ bụ anya ụfụ mmadụ gbachiri ya, ọ bụ ajọ ike gbachiri ya, ọ bụ ometalụ gị nwa gbachiri ya, ọ bụ ometalụ nne gị na nna gị bụ abụmọnụ bụ kọs gbachiri gị ụzọ, na ị gagatara n'iru gaba azụ, na ife ọma megidere gị, ife ọma dị emeziri gị, na ụzọ gị gagidere, ụzọ gị gbachie. Ọ bụrụ na ime ihe a m ga-ekụziri gị kịta, ị ga-afụ na ụzọ ahụ ka gbachiri agbachi na ọ ga-agbaghepụ. Mana ka ụzọ a na-agbaghepụ, kaba arụ ma pụọ chi gị. Ihe ọma mmadụ na-esi na chi ya abịa. Gị na chi gị dịrị n'udo. Onye gbachi ya nkịtị, chi ya agba ya nkịtị. Ịgba mmụọ gị nkịtị, mmụọ ga-agba gị nkịtị. Ike dị n'okwu ọnụ. Ụgbọ a ụgbọ ndị chọrọ ịghọta ike nke onwe ha. Ghọta ike nke onwe gị dịka mmadụ. Ihe niile abụrọ dibịa ga-emere gị ya. Dibịa bụkwa mmadụ dịka isi wee bụrụ mmadụ. O nweghị onye okike gbawara aka. Okike kere nyere onye ọbụla ike dịka ume ya si wee jedebe. O nwere ndị e nyere ikikere ikwubi okwu n'isi mmadụ, okwu ha kwuru adị Igbo. Nwekwara na ndị bụ na ha ga-ekwu n'isi nke onwe ha, fayọọ na ha ga-ayọta. Otu a ka ọ dị n'ebe mụ na gị na-abụ dị. Ya mere nke taata bụ gị bụ onye na-anụ olu m na-agọ mmụọ, were ike n'ike nke onwe gị zọgbuo ya bụ Setan na-anọchiri gị ụzọ. Kpọlite ike ahụ iji wee bụrụ mmadụ, wee mee ka ike ahụ iji wee bụrụ onye na-agọ mmụọ dịrị gị ire, site n'ịdị na-agọ mmụọ ma na-emekwa ihe ndị m na-akụziri gị, dịka nke m na-akụzi nke taa. Ọ bụrụ na ị na-ego onwe gị anya, fụ na ụzọ gị a anaghị aga aga, anaghị abata abata, bugodo ụzọ jee weta akwa ọkụkọ, maka na ịma ha ma ọ bụ ndị imejọrọ, ndị kụchiri ụzọ ha, maka na ihe ha agbachi ụzọ nke mmadụ, ma ọ bụ kwute ihe e ga-eji wee gbachi ụzọ nke mmadụ, ma ọ kwute ihe a ga-eji wee mechie ụzọ mmadụ.
ịchọ ka ụzọ nke gị gaa. Ị gaghị abụ onye ihe ọma mmadụ, ụzọ mmadụ na-aga aga, iwe a na-ewe gị, ịchọ ka ụzọ nke gị gaa, ụzọ gị agaghị aga, maka mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Ị gaghị abụ onye ga-agbachi mmadụ chọwa ka ịgbape nke gị, maka onye ji mmadụ na-anajikwa onwe ya. Ya mere, ọ bụrụ na ị na onwe gị anya fụ na iji ọfọ na ogwu, maka na ekpere ka ekpere bụ ekpere eji ọfọ na ogwu wee kpee. Ọnya bụ ike ekpere, ọnya bụ na ikpe na ị ga-ekpeta, ihe ọ na ị ga-ayọta, ego ọ na ị ga-agọta, ịchụ àjà na ị ga-afụ ife. Ọ bụrụ na gị bụ onye na-anụ olu m, n'ihi na ego onwe gị anya, nkụzi amasị gị, weta akwa ọkụkọ. Akwa ọkụkọ ahụ ị ga-eji ya wee mee bụ iji a na-agbara isi gị n'aka mmụọ ọbụla gbachiri gị ụzọ, nke mere na ịkwụzi ofu ebe, ị na-aghịzi aga n'ihu, ị na-aza aga azụ, na iji akwa ọkụkọ a na-agbara isi gị n'aka mmụọ a. I were akwa ọkụkọ a fichasịa arụ gị. Mmụọ niile a wetara m mkpochi ụzọ, emene na ọ dị mma, eme na ọ dịrọ mma, na ife ọma dị abatazi na ndụ m, akwa ọkụkọ a ka m ji wee na-agbara isi m n'aka mmụọ a, n'ebe ọbụla mmụọ ahụ nọ. I were akwa ọkụkọ a wee mee gịnị? Nye ya n'isi gị ka onye na-ata akwa onwe ya na-agbụ. I were akwa ọkụkọ a wee mee gịnị? Debe n'akụkụ. I wetezi igodo a bụ kii, iji ya wee mee gịnị? Ị ga-agbakwa ọtọ wee kpebe ihe niile bụ ihe dị gị n'ọnụ. Ikpebi ekpebi ekpebi ekpebe n'oge anyasị bụ uhuruchi bụ abalị ka ị ga-eme ekpere a. Emekwana ka igodo a mepee. Ọ bụrụ na ị bụ nwoke ji igote igodo a, gote ya n'aka nwaanyị. Ọ bụkwa nna gị nwa bụ nwaanyị ji igote igodo a, ị ga-egote ya n'aka onye ọbụla. Iweta igodo a, iji ya wee kwuba okwu n'ụzọ gị niile agbachiri agbachi, ka ị na-ayọ mmụọ ka ha bịa gbapere gị ya. Mmụọ enu, mmụọ anọ, mmụọ ikuku, mmụọ mmiri, mmụọ ndị gị na ha so wee bịa ụwa, fabia anya aka gbaghere gị ụzọ. Ihe ọbụla ị ga-ekwu na igodo a bụ ihe bụ mkpa gị. Ọ bụrụ na ọ dị ụzọ dị ka ị chọrọ ịgbape, ụzọ ife ọma ka ị chọrọ ịgbape, ụzọ akụ na ụba, ụzọ ọmụmụ, ụzọ nwa, ihe ọbụla bụ ihe ị chọrọ ịgbape ụzọ ya, ọ bụ ịfụnanya, ọ bụ udo, ihe ọbụla bụ ihe ị chọrọ ịgbape ụzọ ya na ndụ gị, ihe ọbụla bụ ihe dị na ndụ gị, ọ dị gị ka ọ dị agazi aga, na ịchọkwa ụzọ a meghekwa, ya ka ị ga-ekwu na igodo a. Ikwuchaa ya, i were ya fichawa arụ gị, fichawa arụ gị, fichacha arụ gị, nye ya n'isi gị ka onye na-ata akwa onwe ya. I were ya tinye n'isi pilo ebe ị na-edebe isi gị na akwa ndina gị. Ọ ga-anọ ebe ahụ rahụ ụra. Akwa ọkụkọ ahụ ị ga-etinye ya n'ime iko bụ kọp ịgbanyere mmiri n'ime, na ife na-ekpo ọkụ nọ mmiri na-agbanyụ ya. I were kọpụ ahụ mmiri dị n'ime itinyere akwa, debekwa n'akụkụ n'ime ụlọ ebe ahụ ị ga-edina ka ị ga-edebe ya. Werezi igodo a tinye n'isi pilo gị. Ọ ga-efochi. Ọ bụrụ na o fochi, n'isi ụtụtụ nyụta mamịrị gị, wee kwubie okwu, wee sinye mmụọ ọbụla bụ mmụọ gbachiri ụzọ gị site n'ikikere iji wee bịa ụwa bụ ike dị n'ime gị, n'ihi na asị ka ụzọ ahụ ka ọha mmụọ ndị nwe gị nye aka wee gbape ya bụ ụzọ. N'ikwubi okwu sị na ụzọ a ya emepere gị na Eke, na Orie, na Afọ, na Nkwọ, ahịa na-anụ ụbọchị na-anọ. Ọ bụrụ na ikwuchaa ya, i were igodo a otu ọ dị, akpọpekwana ya otu a ka ọ ga-adị, tinye ona tụgbunye n'ime mamịrị gị ahụ, debe ya ebe dị mma. Ọ ruo n'oge oge uhuruchi, ma ichesi ebe ị na-ejebata, i were ya bụ mamịrị je hufuo. Were igodo a, were akwa pụọ n'ụzọ, tọgbọ ya, ị nataba. Mee ya, ọ bụrụ na ọ Eke ka ị chọrọ ime ya, mee ya na Eke nke izizi, mee ya na Eke nke ịbụọ, mee ya na Eke nke ịtọ, mee ya na Eke nke ịnọ. Ọ bụgodo iri na ihe gbachiri gị na ọ na-eso gị nso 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 nso, ahịa na-anọ ụbọchị na-anọ a, na ofu n'ụbọchị ya, ofu onye ga-ewetarịrị igodo a wee kpopee ya. O kpopee ya, kpochizikwa onwe ife o mere. Echekwana je ka ị na-eje na ya ama ma enwego onye wetara ya. Ime ha ya, hapụ ya. Onye tọọ ọkpụkpụ, ọ tụpụrụ ya nkịta, hapụrụ ya ọgụ ya na ụmụ ndị mmụọ. Otu a ka ọ dị na mmụọ anyị na-agọ na ekpere anyị na-ekpe. Mana ọ bụrụ na mmụọ gị nyere gị aka, mmadụ ga-eweta igodo a wee mepee ya. Ọ bụ na mmadụ mepee ya, bido ụbọchị a mmadụ mepere ya, ife ọma gị ga-esi ona na-emepe,
ife ọma gị ọbụla gbachiri agbachi ọ ga na-emepe site n'ike nke Chineke. Ya bụ ihe ị ga-eme ma gị na-agọkwa mmụọ na ọ bụrụ ịgbaghe ụzọ gị, chi gị nyere gị aka ụzọ gị meghee, o ruo echi imekwa ihe ụzọ gị ga-eji wee machie. Ya mere gị bụ onye na-anụ olu m, nkụzi a nwee ka o si wee gbagwoju oge anya, ịbịa na WhatsApp zitere m ozi site n'okwu ọnụ ga-ede n'ihe odide ma gị akpọkwana m akpọ, ọ naghị amasịcha m. Ọ bụrụ na ị zitere m ozi na m egeghị ya, chi ejie fo, zitekwa ozi ahụ ọzọ, ọ ga-enyere m aka ịfụ ya ọsọ. Ihe ndị a m kwuru bụ ihe unu ga-eme dịka abanyere ọnwa Julaị, ife ọma ga-emere unu. Ọchịchọ obi gị n'ime ọnwa Julaị a na ọ ga-apụta ife bịa na mmezu. Ajọ mmụọ na ajọ mmadụ agaghị anọchi ụzọ ya. Ọchịchọ obi m ji wee kụzie nkụzi abụọ maka gị nwa bụ onye bidoro na mbido arọ dịka nwa bekee si wee gụọ ya, wee gbaba mbọ ọ dịghị ka ị na ha agbata, mana imechagokwana ihe niile asị gị mee, mana otu awụla eji gaa mee nke a m gwara gị, were ke n'ike nke onwe gị ji wee tọọ onwe gị n'agbụ, ji kpopee ụzọ gị ka ị mara ma chi ọ nọkwa n'ime gị, maka na chi nọ n'ime onye ọbụla nwere ike. Ya mara unu mma ụmụnne m, cheta na aha m bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Cheta na ụgbọ a unu banyere ụgbọ ndị na-agọ mmụọ, maka onye na-afụ iru m na-anaghị agọ mmụọ, kaba arụ gọba mmụọ, kaba arụ ji ike nke onwe gị kwubibe okwu na ndụ gị, adị na-ekwu okwu ọjọọ n'isi gị, chima egbukwa moo, anwụkwa moo, ụmụ ajọ okwu ahụ unu ekuziri ya. Were ike okwu ọnụ gị gọzibe onwe gị, ife ọma ga-emerịrị m. Ọbụnadị mgbe ahụ ị fụkwara n'ime na mkpụrụ anya gị na ife ọjọọ na-eme n'ụzọ gị, kwuo okwu ife ọma na ndụ gị. Ọtụtụ n'ime anyị bụ agbụọ iji aka anyị wee kee onwe anyị site na ihe anyị kwuru n'ọnụ. Ọnwụnwa bịara n'ụzọ anyị eji ọka anyị wee kwubie okwu ọnwụ. O ruo oge ahụ ọnwa bịa, anwụkwa moo, chima egbukwa moo. Mba, ụmụ okwu dị ona ka anyị kwụsị ịdị na-ekwu ya, ka anyị ji okwu ọnụ anyị wee na-agọzi onwe anyị site n'ikwu, chi m, ị ga-emere m ihe ọma n'ime ọnwa Julaị a ga-amara m mma. Ọ dị ka ọ dị m ga-achọ m abịa, ndị ihe m na-amasị, mkpọsa na m ga-ere, ahụ isi ike ka m ga-enwe, ogologo ndụ ka m ga-enwe, nwoke ga-afụ m n'anya, nwaanyị ga-afụ. Ụmụ okwu ngọzi a kubi ya n'isi gị, ọ ga-enyere gị aka. Ya mara unu mma ụmụnne m, nkụzi mmasị gị, biere m akara mmasị bụ like, share kwara ya ndị ọzọ ka ha si n'ime ya wee mụta ya. Ya gaziere unu. Ise.